Ọkọdị unu amago na ike dị n'okwu ọnụ maka na ọnụ ka eji agọzi ọnụ ka eji akọcha ọ bụ ọnụ kwutelire ejima ntị ọla ije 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 ike dị n'okwu ọnụ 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 akwụkwọ nsọ gbara anyị ọ sị na ike dị n'okwu ọnụ ike ọnwụ na ndụ akwụkwọ nsọ gbara anyị ọnụ adịla n'aka ya bụ malife na-ekwu ọnụ ka eji agọzi agọzi nne bụ ọnụ ka eji akọcha akọcha Enugu ya bụ malife na-ekwu okwu oyi m gwara emuwe ya kwere m ncheza okwu oyi m gwara emu n'elu ụwa Enugu okwu n'ọnụ oyi wee ba n'ọfịa okwu wee pụta ọnụ wee tọ n'ọfịa Enugu ya bụ malife na-ekwu maka na ọnụ ka eji agọzi agọzi ihe bụ ọnụ ka eji akọcha akọcha maka na ike dị n'okwu ọnụ asị m na ike dị n'okwu ọnụ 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 o nwere akụkọ m ga-akọrọ unu ife ji si na ike dị n'okwu ọnụ ịma na aghụghọ mgbe na-aghọta ibe aghụghọ mgbe na-aghọta ibe maka na ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ọ bụ na oke nọ n'ụlọ gara oke nọ n'ezi na azụ dị na ngịga ọ bụ oke nọ n'ụlọ gara oke nọ n'ezi na azụ dị na ngịga unu na-anụkwu n'oti egwu unu na-anụkwu ego oti egwu maka na karịs na ọnụ ya bụ ọnụ nna ya ba na ọnụ nna ya ba na ọnụ ya a sị na a na-amara mkpụrụ n'ụgbọ maka na nwoke na ibi ya rapụ n'okwu ọnụ oyim dupụ m abụrụkwana na oyim amara ezi maka na okwukwu nkwanye nkwanye nwa ya ji wee mụta ibi ya ije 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 ike dị n'okwu ọnụ
ga-adịle m mma n'egwu ikowu na ndụ akwụkwọ nsọ gwara anyị ọnọdụ ile n'aka ngoro wejere egwu m na-ekwe na ọ ga-adịle m mma n'egwu maka na akwụkwọ nsọ gwara anyị ya ife ọbụla ikpenyere n'aba Chukwu ọ ga-emezulelu ọ ga-adịla anyị mma ya bụ mmalụ ife ị na-ekwu n'ọnụ maka na ike dị n'okwu ọnụ maka na onye kwe n'ụwa chi ya ekwe iji n'ụwa chi ga-ajụ onye ka m ga-aga n'ihu na-eti ego n'ọrụ maka na ekwebala anyanwụ kwuru okwu ọ sị na ibe yiri ọtọ chi ga-ebe yiri nya bụ n'ịkwụlụ ọtọ chi ga-akwụrụ ukwu nya bụ n'ikwelite chi ga-ekwelite nya bụ n'ịgaba chi ga-agaba kwuwe maka na ike dị n'okwu ọnụ ọnụ ka eji ka ebe cheta na ọnụ ka eji ka ụwa ọ pụrụ sebili ụwa nya kele ife niile wee sị anyị ike ebe anyị na ọ ga-adịla anyị mma enugoro maka na ike dị n'okwu ọnụ unu mana ike dị n'okwu ọnụ unu na-anụkwa egwu oti egwu unu na-agbakwa egwu oti egwu unu na-anụkwa onu oti egwu unu ma na-ezi nkọtọ nke onyere mkpuchi maka na a na-ekpudoro ahụ ime aka a sị m na aka a na-ekpuchiri ọnwa maka na ụkwaluo oge ọ daa unu ma na-ejiri aka tụrụ oke ọnụ maka na ibebeyile elu ya ebelile a sị m na ka esi eme ka anyị na-eme maka na ka esi eme a na-awara aba ọ ka ọ dị ije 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 ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ịma na ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ a sị m na ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ asị m na ife mmekọrọ unu chacha ọ ga-adịrị unu mma na eke dịrị unu mma n'oyi kwere unu mma na ahụ na nkwọ enugo maka na ike dị n'okwu ọnụ isi na ọ ga-adịrị m mma ọganiru nke gị ga-abụ osimiri n'elu ụwa gị enugo maka na nke onye ga-ama n'elu eke ije mara onye ọbụ ka nje bụrụ ịgba mwa ka nje ekene ezigbo nwanne m nwa ka m bụrụ ịgba mwa ka nje be mụrụ ere oke ịbọ m ka nje ekene ezigbo nwanne m nwa Itali igwe do na South ike nke igwe do na South onye mụlere oke bụ Itali onye mụlere oke bụ ị na-anụkwa ọnụ oti egwu ị na-anụkwa egwu oti egwu Itali igwe do na South Africa
nwa Felix Nwakonuche Ikenga Igwedo na South Africa, Itali Igwedo na South Africa, onye mwere oge ego Itali ike dị n'okwu ọnụ, Ikenga Igwedo ike dị n'okwu ọnụ, maka na ekpele niile ikpele n'elu ụwa, ekpele niile ikpele ekpe ifugonu na Chukwu zara ya za nye bụ na ike dị n'okwu ọnụ, ike dị n'okwu ọnụ. Itali Igwedo bịalị bịalị ya, Itali Igwedo bịalị bịalị ya. Ị na-anụkwa ka ọnụ dị egwu na-ara n'egwu, ị na-anụkwa ka ọnụ dị egwu na-akwa n'egwu, ị na-anụkwa ka ọnụ dị egwu na-ara n'egwu, maka na ike dị n'okwu ọnụ, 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 ike dị n'okwu ọnụ. Ka m bụrụ ịgbanwe ka njebe ite obodo na Delta steeti ka m ga-eje, ọ bụ onye ka m jeje n'ite obodo nwere obodogwu ka m jeje Chifokwu ka isi nọ awoke nwanyị n'ite ogbeje, awoke nwanyị onye ọma daanụ odo okwu ka isi nọ awoke nwanyị onye ọma, awoke nwanyị n'ite ogbeje onye ọma daanụ odo gị nwe Valley Divine Guest House, Valley Divine Guest House Hotel, ọ bụkwa gị bụ Detroit USA. Awoke nwanyị onye ọma n'ibi mererike, awoke nwanyị onye ọma n'ibi mererike, mbọsị jere egwu n'ite ogbeje nwe awoke nwanyị nyere m efi dị n'ụlọ, maka na ike dị n'okwu ọnụ, awoke ike dị n'okwu ọnụ, okwu ka ike dị n'okwu ọnụ, ike dị n'okwu ọnụ. Ịma na onye kwuru chi ya kwuru, maka na onye gawa chi ya gawa, maka na ike dị n'okwu ọnụ. Chief okwu okeyi isi nọ Awoke one n'ite ogbeje Delta State, Chairman Chief Executive Officer, Valley Divine Guest House and Hotels, BTY, South Africa, Detroit, USA, Oyo Gadelema, Ije. Kanje Pule Bamwa, Kanje Babatete, Kanje Zute Nezo Imwa, Oyama, Oyimeyi na Batete, Oyimobi nwanne ezigwe, enyi na Batete, Ezo Imo onye ọma bịanụ odobi, enyi n'ike dị n'okwu ọnụ, obi nwanne n'ike dị n'okwu ọnụ, Oyimeyi na Batete, ị na-anụkwa ka olote egwu na-agba n'egwu, ị na-anụkwa ka olote egwu na-ara n'egwu, maka na ike dị n'okwu ọnụ. Chief Francis Obi nwanne Ezigbe, Transcon Oil and Gas Limited, Transcon International Limited, enyi na Batete, ọ ga-adịrị gị mma.
oyimo Amadike anụ nyere onye usodogwu ọkụmụma Isaku ka isi aga oyiri ike dị n'okwu ọnụ Benjamin na ike dị n'okwu ọnụ ezi oyimo Benjamin Ijeọma Amadike wen n'ọmụma isi ala nke dị n'Idatụ Imo Steeti anụnyela onye usodogwu ka ịbụ kedu maka ezi oyimo Chief Ferdinand Friday Nwadike Dike na South mba ama onye ukwu 1 n'isi Ekenesi onye ọma ọ ga-adịrị gị mma ije ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ asị m ike dị n'okwu ọnụ onye mana ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ka ndị bụrụ ịgba mmụọ ka ndị ọgwụ anya mọkwe ka ndị ozute n'eze oyimo onye ọma bịalụ uwe onye mọpụta na-eje ọ bụ onye ka mụ ji eje n'ụwa anya mọkwe ọ bụ ezigbo oyimo ọ ga-alụ na-enyela ogbenye aka Chifu Patrick Aneke Patuna South onye ọma Odogwu Patrick Aneke Patuna South onye ọma Patuna South onye ọma emekwere m onye akụkụ ya nne bụ ezigbo nwunye di ya Izizi Chidimma Aneke Ugegbe di eji afụ ụzọ Ugegbe Patrick nwanyị ọma Chidimma nwata dere uri dere mma Ugegbe di eji afụ ụzọ ọkwa na-agwa bụ mma nwanyị ya ọma bịanụ Dike na-eke ọ ga-ala na-enyere ogbenye aka Patuna South Odogwu onye ọma bịanụ akụkọ ifo elisi ọbụla ịgba mmụọ ka nje wuru ma na ike ka nje n'izute eze oyimo onye ọma bịanụ Chifu afọ dịgbo ike Chikorim Santias Ijuwayo Odogwu na South ka ị na-achụ onye ọma Onugwu na South afọ dịgbo ike uruma n'ike ka isi eje Onugwu na Chinemeze Odogwu Chikorim Santias na South ka ị na-achụ Odogwu Chiko n'ike dị n'okwu ọnụ Onugwu n'ike dị n'okwu ọnụ ịma na onye kwuru chi ekwuru kwuo maka na onye gawa chi agawa kwuo maka na ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ ka mụ bụrụ ịgba mmụọ ka njebe ntecha abụ ka njebe zute eze oyimo onye ọma
bụ otiegwu Son of Jah, onye nke Jah bụ ọ dị m n'aka nri dị m n'aka ije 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 ụlọ okwenye ka ụlọ elu maka na asị na onye beghị ọtọ ihe na-emeli ebe ebeghị ibu ya bụ na onye kwụrụ ọtọ ibe otu ụka akwụrụ m ọtọ ije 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 ị na-anụ egwu a site na studio a na-akpọ Jawad Entertainment Studio na South Africa. Otiegwu Band of Africa, the messenger of peace, onye ozi udo, onye ozi ọma, were na-edewa ije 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 na-emesi ọnụ. Beauty.